bụrụ na ekpele ka ị chọrọ iji akwa a wee kpee maọbụ na ị chọrọ iji ego ọfọ ife eji ọyawu nkwu ekwuo m okwu ikpe ekpele maka ọ na ekpele ka ọyawu ekwu ha ka uche ọ na-adị ya nsogbu adịghọ maka onye chọrọ iji akwa a wee kpee ekpele maọbụ gọọ ọfọ akụziri m maka akwa a n'oge gara aga ọtụtụ ndị mmadụ wee na-ajụ m anyị ejighị akwa ọya ebupụ aka ogheri akwa anaghị ebupụrụ gị aka ogheri ife akwa na ọdịe ka ya si na ọ bụ first aid ngwa gee ntị iweta akwa anụnwa ka ị ga-esi mie ya bụ iweta akwa imetụ ya mmiri ife ị ga-eji metụ ya mmiri bụ maka aka bigasịrị ya n'afịa maka na enwere ike inweghị ọkụkọ yirie na be gị ọ bụrụ n'afịa ka igoterie afịa ahụ igoterie ịma ha aka ndị bigori ya bụ akwa ọ ya ka ị ga-eji metụ ya mmiri ka ị wee sachapụ aka ọra akwụ bigori enu maka na mmiri bụ ya ka eji asa ife ruru unyi o wee dị ọcha iweta akwa imetụrụ mịa mmiri imetụrụ mịa mmiri iwee gbapụ akpụkpọ ụkwụ iyi n'ụkwụ ọ bụrụ na ọ na be gị ka ibi ịmalụ na ị ga-emesapụ ahụ na enweghị onye ga-enebe gị anya daṅa iwepụta na mbala ezi ọ masị gị ka mmụọ gị si gwa gị mgbe ahụ iwepụta na mbala ezi iwee chọba ya ebe mgbawata anyanwụ si abịa ijewe na mgbawata anyanwụ ahụ wee weni ya akwa enu na mgbawata anyanwụ ahụ ị na-ewenikwu ya enu ịgbakwa mbọ enekwa n'anya maka mkpụrụ anya ịchakpọ gị anya si na ada ndị gboo si gị iweni ya akwa ahụ enu iwee kpọkuo chi gị kpọkuo ekekelu enu ekekelu ụwa maka na ndị Igbo ma ife wu eke ndị Igbo ma ife wu eke ọ ndị Igbo sụalụ eke iwee kpọkuo eke ịkpọkuo aja na be nna gị ịkpọkuo mmụọ gị na ya na-abọsobi ụwa ezumezu mmụọ gị na ha na-abọsobi ụwa nke ezuolu na gị ọ bụrụzie onye nọ n'ọrụ mazi mmụọ ndị kpọrọ ya ọrụ ọya kpọgasị ịkpọ mmụọ be nna gị kpọọ mmụọ ikwu nne gị maka na nwata be nne be nna ịmara ife ọya ebe n'akwa agwụgo iwee kwubezie ifewu mkpa gị ịyọba amala mkpa gị ikpebe ka o si dogo ikpechaa iwee were akwa iwee jee pịawa anya mana o nwezi ife na-ewute m ọ na-abụ ndị mmadụ weruzie akwa kpete ekpele kama ha ya eje n'akụkụ ụzọ maọbụ n'akụkụ ọfịa maọbụ na gọta nya ọwụwa ide ka mkpọ nsọ ya n'Igbo na ọwụwa ide nke ndị oyibo na-akpọ gọta jee ebe ahụ jee pịawa akwa ha ejee n'etiti ụzọ mmadụ si aga jee pịawa anya bụ akwa ọ na-asọ oyi ma ọ wụdụ gị nwa pịawalie ngụnwa pịawali ịpịawacha ya ya like ịga n'enu ya maọbụ ngụnwa pịawali ịpụtafu nke mmadụ pịawakwalụ n'etiti ụzọ ya like isi na ega ọ dụghọ mma chọọ n'akụkụ ọfịa maọbụ n'akụkụ ụzọ ịma na mmadụ aya aga maọbụ ịpịawa ya n'ọfịa maọbụ ịpịawa ya n'ọwa mmiri nya bụ nke ndị oyibo kpọrọ gota ka idebe n'ụzọ mmadụ si aga ọcha ịpịawa anya n'ebe ahụ ịpịawazina n'etiti ilo ka mmadụ pụta ka ọfụ ụzọ o si ga ịpịawa anya bụ akwa ịpịawazie ya ịsa n'aka gị tupu ịbaba n'ụlọ ọ bụrụ na ịma na ibiho na be gị nọ na be mmadụ ka ị nọ ịma na ịpụtanụ na mbala ezi onye nwe ụlọ ya asị gị ọgụnụ ịnọrụnụ n'ime ụlọ gị wee mekpee nya bụ ekpere ikpechazie ekpere iwee pụwazie je chọba gọta chọba ọwụwa mmiri chọba ọfịa chọba akụkụ ọfịa ị ga-apịawanya bụ akwa ka anyị na-edebe ebe anyị nọ maọbụ ebe ndị mmadụ si aga ọcha ọ ya wee chi niile gị nwapụtakwa na inwe ike ga nwuo n'ụzọ ahụ ka ọ dị n'ọchanụ ada ndị gboo bụ afa nyere maka tụsa ozi apịnye aka na kara efu na zonyere m okwu na ngalaba okwu nkecha nke zonye okwu na ngalaba okwu isonyelu m n'ihu akwụkwọ a ka iwe mara mgbe m ga-eweta ụdị nkụzi ọzọ ada ndị gboo bụ afa m